nọ n'akụkọ iri gbara elu nke taa n'isi mbido TV na nke iri dịka mamaka nke Euro 2020 na Copa America bịawalara na njedebe, mba Italy na England ga-achịpụ ya na mamaka ikpeazụ iji mata obodo ga-ebu ya bụ iko. Ọ bụ n'ụbọchị Sọnde abalị 11 nke ọnwa a ka ọ ga-akpọtụ. Italy meriri mba Spain na mamaka na-esote nke ikpeazụ, n'ebe England meriri mba Denmark. N'aka nke ọzọkwa, mba Brazil na Argentina ga-achịpụkwa ya na Copa America Final iji mata onye ga-ebu ya bụ iko. Ọ bụ n'ụbọchị Sọnde abalị 11 nke ọnwa a ka ọ ga-akpọtụ. Neymar na Messi ga-ezute onwe ha. Na nke itoolu, ihe karịrị mmadụ dị nde 4 n'ọnụọgụgụ na mba ụwa anwụọla site n'ọrịa coronavirus. Nke a bụ dịka ihe mahadum Johns Hopkins nke dị na mba Amerịka depụtara n'ụbọchị Tọzdee abalị 8 nke ọnwa a. N'ime mmadụ dị nde 4 tụfurula ndụ ha, mba Amerịka, India na Brazil ka ọnụọgụgụ ndị nwụrụ site n'ọrịa coronavirus kacha. Mba Amerịka gbara ndị nke mbụ, mba Brazil ndị nke abụọ, n'ebe mba India gbara ndị nke atọ. Kama ndị ọhụụ na-ebute ya na mba Amerịka na Europe na-agbada ọbụladị ka ha si anwụ, bụ ebe ọtụtụ ndị natarala ọgwụ mgbochi. Mba dịka Indonesia na Haiti ka ndị bụ ya bụ ọrịa na-agbali elu. Na nke asatọ, aka na-achị steeti Taraba bụ Derus Ishiaku ekwuola ka emee ife ala nna anyị ka ọ bụrụ afọ 2. O kwupụtara nke a n'oge ndị nta akụkọ na-agba ya ajụjụ ọnụ. O kwuru na ọ dị mkpa ka ndị na-efe ala nna anyị nwee ọzụzụ ndị agha n'ihi ka enweghị nchekwa si arị ibe ya elu n'ala anyị bụ Naijiria. Ọ gbakwunyere na ọ bụrụ na agbatikwuo afọ eji efe ala nna anyị, afọ nke mbụ ga-abịa ịzụ ha maka ọzụzụ ndị agha, n'ebe afọ nke abụọ ga-abụ maka mmepe obodo ka o kwuru. Na nke asaa, onye chịburu mba South Africa n'oge gara aga bụ Jacob Zuma enyefeela onwe ya n'aka ndị uwe ojii mba ahụ iji bido ọnwa 15 ọ ga-anọ na mkpọrọ. Anyị ga-echeta na ụlọikpe mara ya ikpe n'izuụka gara aga maka azaghị oku ụlọikpe kpọrọ ya maka ịzara ọnụ ya n'ebubo mkpeburu ya n'oge ọ bụrụ onye isi ala site n'afọ 2009 ruo afọ 2018. Dịka ndị uwe ojii na-akwado ịnwụchi ya ka o ji aka ya wuchie n'ụlọ mkpọrọ, Jacob Zuma onye gbara afọ 79 ga-anọ n'ụlọ mkpọrọ ọnwa 15. Na nke isii, onye na-eme ejije ama nke ọma n'ala anyị bụ Uche Jombo na nwa ya nwoke nwere ezigbote oge dịka o gosiri ihe onyonyo na Instagram ya ebe ya na nwa ya nwoke na-egwu egwu. Ihe onyonyo a bụ nke masịrị ọtụtụ ndị mmadụ n'ebe ọ dị ukwuu. You do not know how much I love you, Mom. I love you 100 billion 11 more. What's 11 for? To beat me? Yep. Okay. That is a lot you can't beat. I can't beat that. And can you beat 100 billion? I love you, Papi. Na nke ise, onye Olubado nke Ibadan bụ Ọba Saliu Adetunji agọọla na enweghị mgbe ya na-arọ ọchịchị etiti nde naira 50 iji nye aka nwụchie Sunday Igboho. Onye ọba kwuru nke a n'oge ndị Yoruba na-eme ngagharị iwe wuchiri n'obi ya n'ụbọchị Wednesday abalị 7 nke ọnwa a. Ọ bụ n'Ibadan ka nke a mere. Ndị a na-eme ngagharị iwe chọrọ ka a tọhapụ ndị niile na-achọ nnwere onwe nke ala Yoruba bụkwa ndị DSS nwụchiri n'abalị one gara aga. Ha dọkwara ọchịchị etiti aka na ntị ka ha ghara ịwakpo onye na-achọ nnwere onwe nke ndị Yoruba bụ Sunday Igboho. Onye na-ekwuchitere Olubado ọnụ ji ohere ahụ gọrọ ọnụ ha na enweghị mgbe Kabiyesi na-arụ ego iji nye aka nwụchie Sunday Igboho. Ọ gbakwunyere na ọ bụ ọrụ dịịrị ha ichekwa ya bụ nwa amadi n'ihi na ọ bụ onye steeti ahụ ma birikwa n'Ibadan. Ọ bụghị naanị nke ahụ, ọ bụkwa nwa Kabiyesi ka o kwuru. Na nke anọ, ndị oji egbe egbu nọrọ n'izuụka a bụ onye isi ala nke mba Haiti bụ Jovenel Moise ma merụkwa nwunye ya ahụ n'ebe ọ dị ukwuu. Nke a mere dịka ha wakporo ụlọ ya. Onye praịm minista mba ahụ bụ Claude Joseph kwupụtara nke a ma kwuokwa na ndị nchekwa dị n'aka ewerela ọnọdụ. Enweghị nchekwa arịala ibe ya elu na mba ahụ kamgbe afọ a n'ihi nsogbu akụnụba, ahụike na ndọrọndọrọ ọchịchị, bụkwa nke buterela ọtụtụ ngagharị iwe megide gọọmenti ahụ. Ndị nchekwa ekwuola na ha agbagbuola mmadụ 4 aka ha dị n'ọnwa onye isi ala ha ma nwụchiekwa mmadụ 2 ndị ọzọ.
Na nke atọ, otu onye pastọ emeela ka ọtụtụ ndị mmadụ cheta ya dịka o kwuru na ụmụ nwaanyị dị mma n'anya abụghị ihe ọjọọ. Dịka ejiji ọlọrọ ọhụrụ weliri ọnọdụ n'ụwa niile, onye pastọ kwuru na enweghị ihe dị njọ ụmụ nwaanyị iyi ihe ndị na-ewu ewu. Ọ gbakwunyere na ya hụrụ ụmụ nwaanyị na-eyi ọla ụkwụ ndị nke na-akpọfu ntị ha ugboro ugboro n'anya n'ebe ọ dị ukwuu. Na nke abụọ, iwu echere ndị ụlọ nzukọ omeiwu nta n'ihu n'ụbọchị Tọzdee ịtụ mkpọrọ ndị na-eme ngagharị iwe mkpọrọ afọ 5 agafeela first reading. Nke a bụ nke Emeka Chinedu Martins si pati PDP n'Imo steeti kwadoro. Ka ọ dị ugbu a, ụlọ nzukọ omeiwu nta akwadola ya maka second reading. Ọ bụrụ na iwu aga n'ihu, onye ọbụla nwụchibidoro na-eme ngagharị iwe akwadoghị akwado ka a ga-atụ mkpọrọ afọ 5. Na nke mbụ, onye Director General nke Scientific Equipment Development Institute Enugu bụ ọkammụta Samuel Ndubisi nọrọ n'ụbọchị Wednesday tụfuo ndụ ya dịka ndị oji egbe egbu gbagburu ya. Ọkammụta Ndubisi na onye uwe ojii akpọnyere ya ka a gbagburu na Centenary City Junction dị n'ụzọ awara awara si Enugu gaa Port Harcourt. Onye ọkwọ ụgbọala ya nwetara ihe mmerụ ahụ dị iche iche. Akpọgakwala ya ụlọ ọgwụ maka ịnara ọgwụgwọ. Anyị ga-echeta na n'ụbọchị ole na ole gara aga ka ndị oji egbe egbu gbagburu Maazị Ifeanyị Okeke n'akụkụ ebe ihe a mere. Ebe a ka akụkọ iri gbara elu nke taa ga-abịa na njedebe. Unu emeela maka isonyere anyị. Chetakwa na mgberede nyiri dike, na mgberedekwa ka eji ama dike.